ọ bụ nnọọ nnukwu mmemme inye Chineke nna ekele na ihe nwa ngwere nyere ndị Abagana na Kasụl Njikọ Ọka dịka merụbere mmemme awam ji nke Regent Dr. Nwachukwu Anakwenze ya na ndị obodo bụ ndị Abagana na ndị ọbịa ha sonyere na mmemme ịwa ji nke 2025 n'obodo ya bụ Umudu na Abagana. Chibuzo Obidike pụtara ya akụkọ. Ka Anakwenze bụ onye bụkwa onye Chief Executive Officer nke Global Care Medical Group kọwara mmemme ahụ dịka njirimara ndị Igbo ma kwezie na etu ha si eme ya kwa afọ abụghị sọnsọ naanị ka ha bịa rie ma ṅụọ, kama na ọ na-egosipụtakwa nkwenye ha n'ebe ọ gbasatara ịdịkọ n'otu, ịkwalite ọdịnala nakwa ikele Chineke maka akọmugbo ha kọrọ. Onye Regent ahụ kọkwara adịmuchu ọ dị iwulite ma wugharịkwa obodo Abagana ma gụpụtazikwa ọtụtụ ihe ndị o megoro bụ ndị gụnyere nrụgharị ọ rụgharịrị ụlọ ahụike, ebe a na-amụ akwụkwọ igwe ọgbantomimo nakwazi nkwado ụmụ ntorobịa. O kwukwaziri na site na nkwado ndị Abagana bi na mba ofesi na ha ga-etinyezikwa anya ịkwalite ọnọdụ nchekwa nakwazi imerime ihe ndị ọzọ ga na-enyere ndị ọ na-enweghị ka ọra ha aka nakwazi netekwa ndị ajadu ha. N'okwu ha n'iche n'iche, Chief Mrs. Ifeoma bụ onye bụkwa onye omeiwu kelekwere onye Prime Minister ahụ maka nkwado ọ na-akwado ụmụ nwaanyị, ụmụ ajadu, ndị ụmụ akwụkwọ nakwazi ezinụlọ ihe mfiarụ na-adakwasị. Nze Ọgụgụ Ukwu nke si Idueri Kingdom kọwara mmemme ahụ dịka ekpere pụrụ iche eji enye Chineke ekene maka ihe ọma o mere ha ma dozikwa ụmụafọ Igbo ka onye ọbụla ebe ọ nọkwa were omenala ya kpọrọ ihe.